Mm. Lọlọ, ihe mere ote. Ofe gị ka ama na mma. Nweta ihe m sụrụcha anyị ma agwa gị. Biko, ewela iwe. Amadị m ma ụmụ ọkịrịka ndị eji ezukpọsị ụmụ. Ụmụ oriri ọkịrịka ndị ụmụ m na-eyi mgbe ha na-eto. Ịma na ụmụ gị mgbe mgbe ọla ahụ ha eyi ha ọkịrịka. Anyị jiri ọkịrịka oche ya dị ka abịa na Britain. Mana anyị na onwe anyị nọ within. Anyị mata ebe akpa akpa n'ọdụ ọkịrịka. Mgbe ọbụla ahụrụ gị nọ n'ọkịrịka, gị hụrụ ya n'ọha ọma ya ya ọnọdụ na-enwu ka eze. Mmadụ na-enwe ndị ka fọsịrị m. Enwere ebe ngaji echi gwụọ m agaji m Delhi, India. M nwere nwa megebe dị nwa 4 years. Enyi m nwoke bụ na ụmụ m enyi m nwoke Frank. Frank Iwunze onye eyite ụgbọ ma ebe ka ebe m nụrụ nwaanyị side ma gị. Aha nwa ya nwoke m ekwanụ m Master Munachi Emmanuel Iwunze. Master Munachi Emmanuel ọnụụwa Abụchi Iwunze. Ọ bụ nwa mebe 4 years birthday ha nọ ngwa mpe ya ji eme ozi sị m bịawa na ya mana m wụ ọkụ oke mmanụ bụrụ ọkpụrụkpọ na mbute ha na airport m kwuo ka ote ha meghede m airport m baiga na airground ha si na airground ote lekwe m lekwe Delhi onye m ji sị m bịa m na-amụ m n'efe ụmụ gị yi fọsịrị wefara m gị bupụtara ya ma họrọ m họrọ m nke m ga-eji ngarụkwa na m nye ha sị ha ahụ ma na-ejiwe na asị m ga aka ha nwaanyị ya tụkwasị di. Nwaanyị, nwaanyị, nwaanyị. Maka ị bịara m emepere gị ụzọ were ezigbo nri m shiri nye gị. Gị bịakwa na-akọ m ọnụ indirectly m ga-aga ọkịrịka. Anaghị m akọ akọ n'ọkịrịka. Chema ajụọ gị, nwatakịrị na-agara birthday, ee, ọ na-awụ wefe ọkịrịka ụmụ m na-etola n'otiforo ihe chọrọ iji enye as gift? Ekwukwala ka egbu ekwukwala egbu a. Ndụ a anyị na ha wụdụkwa ndị obodo oyibo. Ee, ihe ụdị nne ha anaghị ana ọ dịghị eme ka ndị ụlọ ede anyị eme okomoko. Otu mgbe nwoke menụkwa ihe ọbụla anyị tụpụrụ aka nye ya sị ya lekwa enye nwa ya, ọ ga-eme ya depreciate ya ji ya wee ọ ga-anamata ya wee ọ ga-eme ya depreciate ọ bụ ya wee nnamata kwụ nna amadị English ọ ga-anamata ya adịghị eme ka anyị tọ ọwụ na ọ nọ na busote ya m họsịrị m ndịrị agha nwa ma m fọ yi to nke chi nke nke m ele ahịa Chizọba nwa gị nwaanyị nke naanị gbuo ọ dị mkpa iwe ka ị ga-asa ezi nwa maka nwa gị. Elee ihe oke ibiri nwoke ha ka gị na gị ime na birthday party obere nwa 4 years esi nọ na that four ahụ ị kpọrọ 4 years, ọ bụ 4 years. Biko lọlọ, enwere m ike iji ihe ọbụla aga m ede mkparị ọbụla ị ga-akparị, mana biko etigela aka ebe invitation m ị hụrụ ebe m gaji a ụkwụ ga aka ga-akpakwụla ya ndị hite ụgbọ ma hụrụ m n'anya alaghị ahụ m ihe ọbụla ha mere akpọ ha m ebe otu ị ga-eche abịa tigere m ọnụ n'ihe na-agbasara birthday m gaji birthday m maka na isi ichiri ofe bụrụ ka m nọ ga-ama na-eje gị na-ekwu ụka ofe gị tiri m ọtọ ụtọ ị na-eme m anya ezi nwoke m si eri ya. Biko hapụ m gaa n'ebe m gara. Frank kpọrọ m oku, hapụ ya. Frank kpọrọ m oku, kwadogo. Lite. Adị m eri. Lite. Ee. Ngwa, vika m ofe m ilete m anya ee ka ị bịa n'ụlọ m ịkparị m onye m nyere enyi onye akpara olu. Ngwa, lite. Onye nwa. A na-ekwu ya na-agụrụ aka n'ikwu okwu onwe gị n'anya ụtụ ụzụ mmadụ. Ngwa, lite m. Kedu m erikọrọ ya erikọ eyi na eri ọ bụdụ sọ ihe ha nọ. Ọwụ ee. Ị na-eji obi chọọchị anyị wusikwana nwatakịrị birthday. Ọwụkwa n'obi chọọchị m nwere ka m ji na-ahapụ gị hụrụ gị igbu ukwu onwe gị n'anya ma lee ya ichachi ebe a pụọ onwe gị efe m nwere m na-enye gị. Tang mmadụ na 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 onye chief rikọga anyị ime ụdị chief echiri m ihe a ga-eji tigo ọnụ bụ anyị gọ na Chigozie nwatakịrị happy birthday si anyị ọ ga-eto n'ihu nne, eto n'ihu nna ya. Atụ m Chigozie Munachi, ọ ga-eto n'ihu nne, to n'ihu nna ya, zụọ nne ya, zụọ nna ya, nna ya ha azụkwa n'anya onye ka itigo ọnụ gị na ọ ga-eme akpịrị gị ime akpịrị na nta gị ime akpịrị na kwuo ndị a nwere ego. Anụ ikwe m nyere gị mere nke maka enye m gị. Ihe ọwa anụ Chigozie nwunye m, happy birthday. Ofe gị ka ama na mma. Happy birthday, Chigozie nwa m. Ahụbe Chigozie Munachi. Ee, mama ihe. Munachi, Munachi Emmanuel. Oh, nna m. Iwu nze. Ew, nwa ala bekee, nwa Happy India. birthday. Happy birthday, no. Egbe happy birthday bụ ofe gị ka ama na mma. Ee, ndala m ihe i mere mepe ya. Nwe n'aka akpịrị.